Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị front and back yo, ndị ochie ga-adị front and back. Fajasị kara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Uru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, ọ bụla ụka adịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echiri m ọzọ Eze-Ana, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emelụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị n'ụbọchị taa bụ why you should avoid abominable act of sleeping or having carnal knowledge of your blood relatives. Onye nwa bụ isiokwu anyị. Isiokwu anyị bụ na-atụgharị ya n'olu Igbo bụ ihe kpatalụ ị ga-eji wepụ aka n'ihe a bụ ọtọnọ bụ alụ n'ala Igbo, bụ mmadụ inwe mmekọ nwoke na nwaanyị n'etiti, ma ọ bụ na onye nyere ya nwelụ link, onye nyere ya nwelụ ihe jikọrọ ha, onye nyere ya bụ nwanne. Mma akọwazi ya ọfụma ka ịghọta ihe bụ onye gị na-ebu nwanne. O nwere ike ọ dị iche n'ihe iche, andị ọtụtụ ndị mmadụ esigo n'ụzọ dị etu ọ ga-emetara onwe ha kọs, nke mere na ọtụtụ ndị mmadụ nọ n'ihe mgburu taa. Ọ bụrụkwanụ na mmadụ for any reason tinye aka na ụdị ihe dị etu a, kere ihe ọ ga-eme. Ya bụ isiokwu anyị. I can assure you, ma ọ bụrụ na ị pay attention na nkụzi a, ị ga-amụta something ga-echenji your life for good. Mana before anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa February ga-ebido na February 6 bụ on Monday. So ọ bụrụ na ị sọrọ isonye na ya bụ aja,
Well, from now till Sunday, you register Nanyabaja. Yes. Nanyabaja Baja Bunyan Ajiputi Haina Tunisi, Dini Sonerai, no Wabna. There are difference of the temple. I was in a distance Abure Baria, they were Iketo Kenaja. Nebo Moneno, no Buranyam. The distance Abure Baria, Naja, Mobonolo Moina on a temple. Yes. I can recommend the join the line. Or what the man into every dog our case your quality. Mana, get it, Pabona, Bobbon, you were so Sudodi. Now, when I hear you, I call Wabona. Now, you open a body who back on here. My native Kana, no was Monday, and the was Thursday, Bo was idea administration. O was India, I had a charge him, O was idea Kupioku Makani, kid in Okuano. Only kidding Oku. O was India, Kaine use Ikawa Dinoku, get to work get you work over. This in the Nyani. Our partners, friends, and well-wishers, and fans all over the globe. Oh, Masipuriche, Yakubiokunis in the Nene all over the globe. Eboboneno. Yes, but say we had the Kubiokunisiha, Makanaye Madike, no one. Obosera, Obosindia, Obosaidi, and we had that canceling. Canceling and free. Book appointment with me on Monday or Thursday. Yes, it's free. My name is Afana Kubo. So I had them Monday and Thursdays. Come on, God. Then the guy but I said this show quite jibia. Echefukwana. Nanjabu movie over the temple sponsor. Gapota Adam Shaw that this week I by non apota. The last time Uncle Muno didn't produce the sound. Yes, na him didn't make it. I want na no carry 70% done. So I'm not by next week. They hear a colony for movie. I want to plan I will now 2023 abuna. Nkuzim Nina and I got at a movie. Yes, can we get one Sotunina? Yeah. So here you have your robot about abominable act. Didn't it in the mother, Makio, Otoano. Yes. I will go na Mwoke Mobwani. Mwelu blood relation. Mwelu ofu mmụọ. Mwelu mmekọ. N'ọba alụ na Igbo. Ani Igbo bụ mbadị nsọ a special race. Wee wekwazie na Africa bụ the first son of God. Ije na my YouTube channel ị ga-afụ ụbọchị nkụziri lecture sometime last year. Wee gwa gị prove olu gị beyond every reasonable doubt. Now Africa is the first son of God. All civilization started in Africa. Yes. And the Ototonde Ndanyare Biakwara Bianuanwani in Africa. You know that? Abraham was one of them. Emo. Yes. So Ishmael. So it was according those of the did a union in Africa, the ancient time. So it will interest you to know that first man had to be well in Africa. So when he na check while again, what in Africa bo mbadinso, how well so? Yes, God Almighty loved Africa so much. Let me tell you, Africa were the highest mineral deposit all over the world. Our problem bo and then Daniel mana no Africa bụ ebe amamihe bido na amamihe na-echi na Africa ha wee na-achọ dị ka ha na-enslave anyị mana mineral deposit all over the world in Africa anyị wụ mba dị nsọ so Africa nwere nsọ esikwana ka ịṅomie ndị anyarị nwere nsọ Noah dinara ụmụ ya yes na adabaha ha nwere nsọ ha na-eme ọtọnọ na adabaha as we speak ụfọdụ they get married to animal yes na adabaha nwoke na-edina nwoke ibie nwaanyị na-edina nwaanyị ibie ọ bụrụ alụ maka etu ha si bi ndụ ha na-ebi ndị ka animal we are not in the same level with them
ịghọtara ya so ọ ya ka m ji ọchị ịkọwalụ gị ka ịghọta so ị bụrụ onye Afrịka golibe ị bụrụ onye Afrịka ị ga na-ebi ndụ ka normal human being and a sị na onye maara nna ya maara ndị gboo. Our ancestors are there making some pronouncements, the binding on us maka ọdịmma anyị maka na Africa nwere high moral value and standard and all that high moral value anyị ka ndị anyarị mgbe ha bịa rie ndị be anyị ha napụ anyị nyabụ moral value ka anyị wee bụrụ ụmụ efu mmadụ ka ha wee nwee ike rie anyị wee rie mineral resources anyị ịghọtara ya now ihe meziri n'obodo na ndị be anyị bịaziri adị asọzi nsọ onye bụ nwanne gị ndị anyarị abịa ba aka na ezigbo ya si na onye abụ nephew na onye abụ cousin na onye abụ aunt na onye abụ uncle na onye abụ ihe niile ahụ ka e wee water down that one-ship, that brotherly and sisterhood, that brethrenship all you have succeeded in me. Let me tell you one thing. I will only mat, and the man could say, Madame, like you young mat. Is here na him man not well, what you of ma. Abominable about Ogbuefi Eze-Ana. Ogbuefi is a village and a larger village than the oraifite. Ogbuefi Eze-Ana. You got it? Then my mother is saved from oraifite. Another village and about Umu Eze-Ana onye na-afụ Ezopi. Yes. So ihe ọ pụtara bụ na onye Umu Ezopi niile bụ nne m ochie. Ọ bụ na nwaanyị nne m ochie, ọ bụ na nwoke nna ochie. Ịghọtara ya? Then mkpọ ya nne m ochie emenatara m ya o tie m aka n'azụ kpee ekpere sị nwa dị ị ga-aka ọgbọ gị. Yes, ọ bụkwa nnọọ nwoke mmenatara ya tuo ya nna ochie emenatara m o tie m aka n'azụ sị nwa dị na ị ga-aka ọgbọ gị. Etu a ka ọ dị. So ndị Igbo wu agbụrụ na agụkọ nwanne. So mana abezie o nwere ndị gị na ha nwee bloodline ị nwere ike ịnụkọ ka mmakwara gị atụ imeje na ya ọnụkụ gị ọnụkụ be nna gị ya clan. Yes, ọ bụ na ya dati ya clan anwa clan ọbụla na-enwe ofu mmụọ. Ihe a dị wee bụrụ clan na ha nwere ofu mmụọ. Anyị dara ha nwere ofu ana ma na ha nwere ụfọdụ na-akpọ ya aja ana ma na ha nwere ofu alụsị ma na ha nwere ofu ogbugbu jikọrọ ha ọnụ ha wee bụrụ nwanne. O nwekwara ndị bụ na nke ha the beyond clan nke ha bụrụ the whole village na ha nwere ofu aja ana ofu ihu ana na ha nwere ofu ogbugbu na ha nwere ofu amadioha na ha nwere ofu alụsị. For that reason ha bụ ofu. They cannot marry each other. So achọrọ m ka m wee simple terms ị ga-eji ghọta ya. Go to your village. If your father gwara gị ever gwa gị na gịnị village ụnụ na ụnụ adịghị anụkọ onwe gị. Yes, na ụnụ adịghị anụkọ onwe ụnụ. Esekwana maka civilization na onwere ihe ga-eme na mmadụ bụ mmadụ ka ije mee ya. Ime ụdị ihe na-etu a imere ihe kọmiti ya na-akpọ abominable act. Yes, ihe dịrị ịkpụ alụ belụsọ ma obodo ejikọkwara aka ọnụ ndị ichie nọ n'obodo anwa na ndị eze mmụọ na ndị oju ọfọ ana wee jekwazie n'ihu ana wee kwuwasị anya m ife wee kwuo na bido taa na ndị klan a nwere ike ịlụzi ndị klan a. Ihe a na-akpọ ya n'ala Igbo bụ na-asụgharị gị ọfọ. Yes, ọ bụrụ na emere ya o nwere ihe a na-ekwu nwere isi. Ọ bụrụ na emeghị ya maka nọọ ndị gboo nwere ihe merenụ ha ji wee gbakọ wee kwuo na ha bụ ofu nwanne na ha ma anụ onwe fa maka na ha na-efe ofu mmụọ ha tie ọfọ n'ala.
then if you go against it, you're on your own. Mana ka m wetaziere gị were onwe mmadụ na my own village a na-akpọ Ogbe na Ezumere Oraifite. Na anya bụ clan akpọrọ Ogbe. Enwelu clan dị iche iche. Yọtara ya? Yes. Anyị nwere 9 clan. N'ime 9 clan ahụ nwere nke akpọrọ ọnụkọ isii. Ọnụkọ isii a bụ ha na-efe ofu mmụọ. Yes, ha na-efe ofu mmụọ. Maka ihi na ha na-efe ofu mmụọ, they cannot marry each other. Mana anyị nwazi ọnụkọ nke anyị, for the fact anyị na ha bụ the same village, we can marry from them, they can marry from us. You know why? Ihe nje wepụta oge akọwara gị ihe ọdịnala ka ịghọta ọdịnala ọfụma. Maka ọ bụrụ na ịghọtara ọdịnala, ị nwere ike ị na-ekwu ihe sọrọ gị maka na ịghọtara ọdịnala is all about harmony. Now, na ya bụ our clan, our own clan, anyị nwa bụ ndị that ezumike ishi. Yes, that our clan anyị nwa bụ ndị na-akpụ alụ na Ezumere. Now, our own clan dịrị onwe iche maka na anyị nwere link with nri. Yes, so this is our clan. This is our clan anyị a na-echi ụdị ọdọ ha na-echi, ndị ọdọ na-echi. Anyị nwa na-echi Eze-Ana, ha nwa na-echi ndị obere ọzọ ndị ọdọ na-akpọ dara na ọzọ ndị ọzọ. Mana anyị nwa na-echi ọzọ Eze-Ana, the highest ọzọ n'Igbo land. Now, mana anyị nwa nwere our own alụsị. Yes, anyị nwa nwere our own alụsị. Mbụrụ okenye na the oldest person na my clan, m nwa ga-abụ aka ji ọfọ na eze mmụọ na ya bụ deity. N'ebiago na my temple ya mana my house is very close to the ebe shrine. Yes, so now ọ bụrụ na ihe chọrọ ịkọwara ebe ahụ na our clan maka ihi na anyị nwere different ọgbụgba ndụ, anyị nwere different mmụọ our clan na-efe. Anyị na the other larger village anọrọ na the same ọgbụgba ndụ. Maka ihe onye clan m like the former Eze-Ana got married from the other side of Ogbe. You know that? If I want to marry from Ogbe, the other side, the same village, yes, I can do that. How much okay people on the side they can do that. The same village. Mana no mwelo ndi adi emieme. That is the village, the whole village. When they came the same village. Yes. Reason boy here cause on Kabuna. Onwelo some village. No matter how big they are, how will for Bubando? We will to one and a half of 1 and then a half man go one. They got there. Macarena go here and then 1 they one no one neggy, you treat the person as such. Mana Oye near Bodina Munye, and when they got up at that, and more bagara. I say, Oya, I said the Amanusi, Oya Masana Manusi. Loyilo di dia, so good dia, you got there. So, all ya batala. So, man, didn't get in the harbor of 1 day. More food. If you are in the mat, come on, out. No, but them, or if don't want a village and about Isimbu. Yabi Simbu, one will fool or fool. And about Ogugu Sim. Oh, fool, what you got at the time Isimbunine. Isingwa will about 4 clans. That 4 clans are under the whole village called Ising. How will 1 deity? Ogugu Ising. Ogugu Ajikota Hanine. Therefore, they cannot marry each other. Yes. Here you were kind of matter who you were married to Nabono. You can go and verify. Yes, it's on the bonus here. Now, Oweborona about 80s. Yes, someone often dairy yoga and dairy too much. So when we go to family in dairy, and our village is Singwa. Who go another family, who family in dairy. They go have front and back. Now our village. However, say get on your kuru. About the house full of candle. About the house full of candle. Chep one obrota. Come, get tubelu. Ele tubelu embago. More Ugochi. Na abura ama anu abura ta ka odiba.
echefuna na ebe na agbụrụ ndị Juu na-enyere ha mandate ha nụ na ndị mba ọzọ, yes, from different race, ha nụ na ndị Palestine. Then maka ihe the consequence ya nụ, Solomon mechara nụọ Queen Sheba from another race asị ha nụ na onwe problem. Ya then Samson nupukwara isi jee nụọ onye Palestine nwee problem. So e nwere reason eji sisi anụ na mana ka m nwere nke a n'Igbo wee mawara gị atụ. O wee bụrụzie na ndị ụmụnna ya ndị isi ngwo na abụọ, these two family, wee sị onye kwuru na nke a na ọbara Jizọs karịrị ihe niile na-amụnwe ha ọzọ, mana ha ma na ha bụ ndị eriri eri front and back. Family na-awa wee nụọ di na nwunye. I can tell you from that time till now, o nwere ọmụmụ dị na the marriage. O nwere ada ekwu ihe mpịawa azụ sienu. In fact, mgbe ihe a melụ, o nwere ọtụtụ ndị mmadụ nọ na face na-eche ka ha mara na ndị ọ ga-ebrek the yoke ka ha nụwa. Ịghọtara ya? Mgbe ha bịara efuzie ihe mpịawa azụ na ihe so ndị mere ya eme, onye ọbụla akpụrụ maazị ya. Ịghọtara ya? Till date, o nwere onye isi ngwu na-anụ onye isi ngwu. You dare not to try it. Yes, ọ bụkwazie na enwere isi nwere ike ime ka emegharịa ya in future. A ga-efolo normal natural laws, a ga-eje mere ihu ana wee reverse ya. Mana for now, the status quo stands. Ịghọtara ya? Amara m etu o si dị na be ụnụ, mana ihe nna-achọ ịgwa gị mmadụ ga na-etu o si dị na be ụnụ. Debe it to the letter. Keep it to the letter. Ejiri ihe aja a na-agba na ntị agba n'anya, maka na enwere ihe a na-agba na ntị gbaa n'anya anya akpọ. Ịghọtara ya? So ihe nna-achọ ịkọwara gị bụ na ọ bụrụ na bụrụ n'afọ bụ idiri ya, ịnwakwana ya nwa na agbụrụ anọ, cousin na-edine cousin ya, nephew na-edine, uncle na-edine, aunt na-edine. Ihe niile a wee bụrụ garị maka wee na-eweta mpịawa azụ. Ụdị ihe na-etu a ndị mmadụ mere abominable act before the land and Igbo. And nke bụ isiokwu, agbụrụ ọbụla mejọrọ ana, their land will be cursed. Yes. Etu a ka ọ dịkwa na jede akwụkwọ Leviticus from 15 gbagọta ya afọ ebe Chukwu Okike na-asị na agbụ ọbụla mejọrọ edebere iwu, ọ sị na ya ga-abụ ana ha ọnụ, na ha ga-enwe nnukwute ihe ọnwụ and so on and so forth. So mgbe ọbụla iji etinye aka n'ime abominable act ọbụla, ọ sacrilege ka ọ bụ maka ihe mpịawa azụ sie. Onwe ndị ọ na-ebutere ọnwụ, nwee ndị ọ na-ebutere ọnwụ ike, nwee ndị ọ na-ebutere amụtaghị nwa, nwee ndị ọ na-ebutelu agagido n'ihu agaba azụ, nwee ndị ọ na-ebutelu igbochapụ maka na ọ na-awa akpadichi egwu n'ọhịa ọmụwa oke. Enwere ike emekata etu efu na famili ahụ the lineage asachapụ. Ịghọtara ya? Ọ bụrụ ọkịta ka lineage sachapụwa, mana enwere ihe ka ọ sụrụ ya. Onye agbatara gị nwa na onwe gị na-ege m ntị. Ọ bụrụ na o nwere anọ ọbụla ị chọrọ igo, o wee bụrụ na that particular land na ndị onye bụ nwe the land originally sachapụla asachapụta isi, the family did not continue. Eneghara nwoke bịa mụọ nwaanyị and enwere onye ọbụla nọchiri anya ya to continue the family line. O wee bụrụzi onye mere inherit that land. Ma igote ụdị ana dị etu a, gwa m gwa gị ihe ị ga-eme bifo ibido lụba ihe ọbụla na ana maka mpịawa azụ. Ejiri ihe a na-agba na ntị agba n'anya, ịgba ya n'anya anya akpọ. Ịghọtara ya? So gịnị ka m na-ekwu? Ịnwakwa na anwa isi ka ịdị na-enwe blood relative gị. Onye bụ blood relative gị? Ọ bụrụ sọ nwanne gị nwoke na nwanne gị nwaanyị nne ji gị dị ya bụ blood relative gị. Ọ ihe na-achịkọwa. Yes. Onye ọbụla bụ as far as your clan as a whole, as long as na since ịtụtara ụwa na ịnụgo amagwa gị ya na ntị na ndị clan ụnụ ada anụ onwe ụnụ. Ịma ndị bụ clan gị? Ndị bụ clan gị bụ ndị ọ na-agba abịa ike nwaanyị na-abịara ịgba nkwụ, na-abịara ịgba nkwụ
eje kpọọ those families ọha nwa bụ ndị ga-abịa so kelu mmanya ebutere ụmụnna ịmana onwe ka esi eke enwere nke ụmụ ọgbụ nwee nke ụmụ okorobịa nwee nke ndị nna nwee dat ndị nna anwa niile ahụ efula ebe anwa ọha bụ ụmụnna so ma onye ahụ bụ ụmụnna gị ma ọ bụ nwanne gị daji ụmụnne enwere ụmụnne nwee ụmụnna ịghọtara ya ụmụnne bụ ndị nne jikọ gị na ha ihe jikọrọ ụnụ bụ na nne mana ụmụnna bụ ndị ihe jikọ gị na ha na nna enwere ike anya ọbata na eje na klan ọbụla a na-enwe ebe nwe obi n'ebe a ka ha si wee bido gbasawa mana because of n'owogo ndị eriri rie ha front and back ọ kacha njọ n'Imo steeti jakịrị go back ndị Imo ụfọdụ agbọrọzi ebe nwe obi ha oke ama ha yes na Anambra anyị nwa na-asụ Anambra na-asụ obi yes mana ndị Imo na-asụ ama anyị ji aza ama efule anyị nwa na-azụ obi efule so mana o nwere ndị emegodoro amafa ebe ha kwesịrị ịbụ n'ebe ha na-enwe villages ka o nwere ike ọ bụrụ ebe dị Amadioha nọ ma ogwugwu ha nọ ma ọ bụ something jikọrọ the entire clan onye kwesịrị ịdị ncha that place is no longer interested o jewago ka ọ bịa enwere ike with time ha ebusia ihe niile anwa fat onwe ọzọ ihe iyi edi wee ma na ebe awụ dị ama ma ọ obi ha so o nwere ike ihe dị ha na-akọwara gị mana ihe na-achọ ịkọwa bụ na ihe ọbụla bụ nwanna gị ma ọ bụ nwanne gị you dare not is forbidden. Ọ bụrụ na itinye aka n'ụdị ihe na-eto esikwara na o nwere ihe o mere maka na ọ na-ahụ ekwucha na o nwere ihe o mere emechaa ọ na-agba ụta na mmụọ. Ihe ọbụla wa abominable act is a serious matter unless na ndị okenye asụgharịrị ọfọ. Ọ ya kpatara o ji abụ n'ala Igbo nwanne dị na nwanne ya. Ọ bụrụ obodo like some part of Imo a na-emekarị ka ndị Anambra. Ndị Anambra anyị nwere ndị na-agbụ alụ. Ịghọtara ya? Yes, o nwere agbụrụ na-agbụ alụ mụ descendant of nri. Yes, ịma na nri ya bụrụ ụfọdụ ndị aghọtara nwere ike na-eche na sọ nri bụ agụkwu nri. Enwere Enugu ukwu ihe niile na-abụ nri ka ha bụ na ndị ọzọ si and the other pockets of some minor clan gbasalụnụ during Vedas and everything, some located to other towns and whatever. Mana obodo ọhụrụ na mana enwere ndị na-akpụ ya na-etu ọdịnala Igbo. Mana o nwere some part of Imo and some part of Enugu ha nwere ihe dịka ndị na-akpụ alụ ha nwere ya. Ife a na-eme wee commit any abominable act ha kpoje gị n'ihu aja ana jee nọrọ ebe ahụ wee perform mụọ onye ọ bụ ọrịa perform some form of cleansing. Whether ma emeri etu ahụ ma emeri the other one they are all the same. Ihe dị mkpa bụ na-enọrụgo kwupụta mmehie ime before aja. Ọ bụgo na anyị nwa na onwe anyị na-eme na-akpụ alụ ebe a, you must confess na imere ihe na-etu a and ikwe nkwa na abominable act email na ime emezi ọzọ. It's not as if confession. You must be ready and sincerely na ihe a na imere na amaghị ama and na o wutere gị and na ime eme ọzọ. You must profess before that act will be performed. So ọ bụghị ana na edibe already ịkwụsị ya no need. So ihe na-achịkọwalụ gị bụ itinye aka n'ihe ọbụla bụ abominable act. Adị m ekwu maka supe lesbianism adị Igbo is abominable act. Adị m ekwu maka ndị homo is abominable act. Nwanne idina nwanne ya is abominable act. Adị m ekwuzi maka nwanne nwa idina nne ya ma ọ bụ nna idina nwa ya. Ihe niile abominable act na Igbo. Mana oke ọbịa bịaziri ndị mmadụ agbarozi aka nri na aka ebe njọ ka kwuo ya maka na ụfọdụ na-engeji onwe ha n'ụdị omedetu a maka ihi na amụrụ ha banye nne na nna ndị oke ọbịa. Ọmọrọdụ na abominable act. I was speaking with somebody yesterday. She told me na mgbe ya mere ihe ndị a na ya aghọtara maka na amụrụ ya n'oke ọbịa and ya mgbe a na-ekwu ya na ya eche na enwe na mmekọ with nwanne ya na ya mụrụ na
nwanne ya dịkwa involve na mgbe ahụ ya nọ na village ya na-abụrụ house anyhow with ndị imezi ha kwa mana na ihe agbadara na ya avoidere ofu onye nne jikọ nyara ya mana n'ime ndị ezi ha ya na-abụrụ house. So ihe na-achịkọwa bụ gee ntị ma gee ntị nke ọma ọkwa alụ n'ala Igbo. Alụ na block many things. Alụ nwere ike ịdị responsible for nsogbu ị na-enwe n'ime ndụ. Alụ nwere ike ịdị responsible for ihe na-eme n'afa gị. O nwere onye ụdị alụ nwere ike ịdị n'ụzọ mmadụ. O nwere ike ịbụ alụ individual, nwere ike ịbụ alụ emere na ngwuru. Ị na-agba afọ onye ụwa onye anwa ọ na-egbudo egbudo ka onye ụwa onye anwa na-ezo ezo. Ị ghọtara ya? O nwere ọbụrụ nsọ dị afọ onye ụwa ị nwere ike ị na-agba afọ gbasara onye anwa ihe ọ ga na-adabụ si jegoro je kpụọ alụ si je kpụọ alụ si je saut ihe ndị ọzọ ama na-apụta. Ị nwere ike ịjụkọta ofu ihe apụtakwa again mana majority will not come out. Then until onye ahụ eje made those cleansing first then wee chigatakwa azụ for another stage. Maka na mgbe ụfọdụ ọ na-adị very difficult ịmata ihe niile gbasara ndụ mmadụ in one city na ofafa. Ya etu a ka ọ dị. So ka m kwụsị ebe a. Ọ bụrụ na itinyego aka n'ihe gbasara ịdị na with your blood relative nwee kana knowledge with your blood relative nwanna ma nwanne my brethren ị na-edere asa out kpụọ gị alụ ya ya akpọ ụgwọ alụ mana o nwere oziri ụchụ so alụ imelụ so a ga-arụ ka ha na-abụ ọnụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi taa ma ọ bụ ihe nkụzi gị gboo na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa biri ebi send alụ meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'ụbọchị tata wafọ na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi n'isi ndị niile viewers and followers, friends and partners all over the globe. Ebe ọ bụ na onye anọ na wee na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ na mkpagbu dị iche iche, ndị nọ n'ihe mgbu, ndị nọkwasị n'ọnọdụ ndị na-akụ ọta ma ọ bụ ndị nọ n'ọnọdụ na ha tinyere aka n'ime mpụ na ọtọnọ, ana m ayọ may they receive help, may they be liberated, may they be set free from the shackles of that bondage that is holding them backwards. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m ka amara na udo nke onye nwe anyị nọnyere anyị niile, mezuola anyị ọchịchị obi anyị, maka na adịghị ka ibe na-agbawa obi. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị ka ihe ọma meele gị n'ụbọchị taa. Ya gazienụ. Nerecha vidiyo a tụsara ya ndị ọzọ. Daalụnụ.